Yeah. So, I'm buying season. Only female, only berry aiga. You know. So the burial dịkwa mma mana o nwere nnukwu ife ịrịba ama na ya bụ akwamozu. Ya bụ ife bụ na fadi nwanyị na nwoke, nke nwanyị dị 16 years, nke nwoke dị 18 years. Mpafa bụ ife nwụrụ. So fa anata ịbịakwa mpafa. Mana mmafa esoro ya nata maka na ha dịchara mmafa nọ na ụlọ ọgwụ. Fa nọ mba ofesi. So ya bụ ife wee bụrụ na ọsọ ụmụazị nata ka abịakwa maka echegidego ka ama na mmafa ọ ga-adị mma ọ dụrụ fasị na ọka mma na nata ka abịakwa nnafa. Mana ka a nata na ya bụ akwamozu, nsogbu dị na ya bụ na ụmụazị ada anụ nke a na-ekwu bịa gaba werụ nọrụ ụmụazị ada anụ ya bụ ife a wee bụrụ nnukwu nsogbu na ya bụ akwamozu. Ụmụ ife a na-ekwuche na aga eme adị ya bụ mama fa ebe o si wee bịa nyawa bụ so ofu nwa n'afọ nne ya and mme ya mụrụ ya ọ gabago. So ya bụ mama fa na ụmụnne ya fa dịcharakwa na mma otu a o jiri ike akụ maka ndị befa ịghọtago. So mana mpafa afọ nwụrụ anwụ nwee nwanne nwaanyị and nwanne nwaanyị bụ nke tọlịa and nwanne ya nwaanyị jiri ije ebe o jiri ije ọ mụtara ọnwa and ọ tọlị ọfụma ọ katatụgo ahụ. So ya bụ akwamozu nwere ka ọ dị otu a ka abịa n'ezi anya afọ na ụmụazị ada anụ asụsụ be anyị ọfụma. Otu a ka esi were ụfa na-eme ife mkpali amụ a na-agwafa weta nka ụmụnna asị na ụmụnna na-achọfa asị na ụmụada na-achọfa na-asị na ndị inyom na-achọ ịmago ya bụ ife nwee ka o si wee dọ wee bụrụ na ife bụ nnukwu nsogbu na fada anụ asụsụ anyị fada asụ asụsụ anyị ya bụ ife wee bụrụ nnukwu nsogbu na ya bụ bere. Wow. Hey, na ya bụ ihe dịkwa egwu because ihe nne notice kịta bụ na ụmụaka anyị na-amụ ma ndị nke nọ ọbọdụ sọsọ ndị nọ obodo oyibo ma ndị nọ Lagos onye budo dati ihe a na-ada asịgasị my mama say abi Igbo. Ifu na ụmụaka anyị ndị amụ na Lagos agbanyeghị na ha nọ na Nigeria they cannot speak our language. Ọ bụzie ndị nke n'obodo oyibo. So parents I get put hands together work towards making sure that our children can hear and understand our language and then be able to communicate back. Like na be m keta well ụmụ na-asụ Igbo mana nke obele ị na-asụrụ ya Igbo ọ na-respond with English. We make sure na enwe penalty for that. Make we say that na if we etu ndị nke tọrọ gị si nsọrọ ha asụ Igbo ha respond with the same Igbo language, that is what you'll be doing. Ye nwekwana mbọsị m soro gị Igbo ịbịakwa sụwarụ m Igbo. No, you must respond with Igbo language, else ihe m ga-eme bụ o mee ihe ahụ nara ya phone ya nara ya tablet ya ọ ga-anọ with me for like 1 week before you and now afọ go improvement. So I believe that na ibido n'oge anyị ga-enwe ike solve this problem because ọkụ ahụ ndị nna nna anyị mụnyere anyị n'aka ka ọ ghara ịnyụnarị anyị n'aka. Then another thing bụkwa to employ an Igbo teacher. Over the weekend, the Igbo teacher might come in for 2 hours a day. It goes a long way. Then, long vac or vacation. It's stay 2.5 by Easter break. Or every day, the Igbo teacher will come in for 1 or 2 hours. So, can you make sure that this problem, because the way it's going, I wonder how the future is going to be. So let us put hands together and make sure na okwa etinyere anyị n'aka anyụrụ. Ya melụ mụnwa bụ Ifeoma bụ Ada Igbo Global Ada Igbo ji eme ọnụ wee sị na anyị ga-ebute ya bụ akụkọ n'iru akwụkwọ ka ndị be anyị wee soro anyị wee nọrọkwa na ya bụ ife bụzikwa nnukwu nsogbu dịla ụmụ anyị ma ụfọdụ ndị be anyị amụkwa na be anyị ya bụ ife na-emetụtakwafa
mana ọ kachasị ndị amụ na mba ofesi. Elotere m mgbe gara aga ofu enyi m nwaanyị ga na nke ya na mba ofesi anyị nọ. Ọ bụ na ọ nwere ka nwa ya si na-eme, nwa ya nwoke ma asụsụ ọdanụ mụ na ya kiligide ya bụ ife nwesị a na ọkakwa mma na ọ kpọ na ya be anyị nyewa mechaa wee mekwa ka nsi gị wee kpọnakwa ya be anyị. O mechara kpọọ m si m na ya bụ ife na ọgwụ ọkwụkwara ya na ọ lụkwara ọla mana nwa ya na-anụzi Igbo na-asụ Igbo ma lụchazie ka esi eme ife be anyị. Ya bụ ife bụrụ ife bara uru dịghọtago. So mụ a na-ekwu na ọ kakwa mma na ọ bụ na o sibe ike nke bụ na onwe ka esi kpọta onye nkụzi na-akụzi Igbo, ọ bụ na ya na nke nwa ahụ na ọwa ọkụrọlụ ha. Ọ kakwa mma na ụmụazị ruo n'ịgụ sekọndịrị skuul akpọ n'afa be anyị chọọ ezigbo ụlọ akwụkwọ dị mma ebe dị safe ka ọ ghara ịbụna na anyị si anyị na-agbapụrụ frying pan wee gbabezela ọkụ maọbụ na mmadụ na-agbapụrụ ajọ mmadụ wee gbakwula ajọ mmụọ. Achọta ezigbo skuulu nke dị mma ebe ga-etinye fafa ga-anọ wee na-akụziri fe ya bụ asụsụ anyị, na-akụziri fe omenala anyị, maka na omenala anyị na asụsụ anyị na ọdịnala anyị ama ama ọ nke eji mara anyị, maka na nke eji mara onye bụ nke ọ bụ onye ọbụla nwere nke eji mara ya. Ife eji mara anyị bụ asụsụ anyị, ebe ọbụla ị na-esu anyị amala ebe isi bịa. Omenala anyị, ọdịnala anyị, our culture is our pride. Onye ọbụla bụ onye Igbo kwesịrị ime ka ọ ghara ịbụ na mgbe e mechara n'ọdịnihu ndị nna nna anyị ajụba anyị ajụjụ sị anyị ọkụ ha tinyere anyị n'aka kedu ka anyị si rapịa ọnyụnarị anyị na ya bụ ọkwa ma anyụnarịkwa anyị na ebe fa kụziri anyị ga-akụzikwara ụmụ nke anyị. O so n'ife melụ m ji ebute ya bụ okwu maka na ka m si n'ife na-eme n'ụwa ọ na-adịkwa ka nke anyị na nke ndị ọzọ dịkwa. Ndị Hausa na-asụ asụsụ fa, ụmụfa niile na-anụ asụsụ fa. Ọsọgodisi ma ọfa na mba ofesi fa na-anụ asụsụ fa. Ndị Yoruba ọsọgodisi ma ọfa na mba ofesi fa na-anụ asụsụ fa. Ndị Bini ọsọgodisi ma ọfa na mba ofesi fa na-anụ asụsụ fa. Kedu ife o ji bụrụ anyị nwa bụ ndị Igbo ka nke anyị bụzi nsogbu dịla anyị? Biko ka anyị jikọọ n'aka ọnụ mee ya ka ọ bụrụ mkpa, ka ọ bụrụ ife dị ezi mkpa na anyị ga na-akụziri ụmụ anyị asụsụ anyị. Ụdị ihe niile anyị na-eme n'ụwa ọsọgodo ya bụrụ na anyị ọkaka m ga-esikwa ya nga anyị niile anyị na-eme ya bụrụ na asụsụ anyị dịkwa anyị, bikos na ọkwa asụsụ anyị bụ ngala anyị n'ụwa. Ebe ọbụla anyị si wee pụta, ebe anyị si wee pụta bụkwa ife anyị ji eme ngala. Anyị ama-ekwe ka anyị bụ ife chie, asụsụ anyị ama ama, omenala anyị ama ama. Anyị ga na-eme ya, ụmụ anyị soro anyị mụrụ ya fa kụzikwara ụmụ nke fa. Ọnya mere anyị ji wee bute ya n'ụbọchị nke tata wee sị onye nụrụ ife a soro anyị tinye ya n'ọrụ. Onye ọbụla nụrụ ya malụ na ife dị mkpa na be anyị, anyị a na-eli anyị a na-aṅụ. Biko ngwa na ọ ga-adị mụnwa bụ Chioma wee na-asị na ọ ga-abalị onye ọbụla, ọ ga-adịle onye Igbo ọbụla na-ege anyị ntị, ọ ga-abalị anyị. Onye jewe ya jiri onye na ya narụ, ọ ga-adịrị anyị na mma n'ofu n'ofu. ise ọ ga-adịrị ndị Igbo niile na-anụ ụlọ m, ya dịrị ụmụ Igbo be anyị niile na mma. Mụnwa bụ nwa Adanna Igbo Global, Adanna Igbo jem ọnụ si ya dịrị onye nụ ma ya dịrị onye anị mma, ya dịrị anyị niile mma na Eke na Afọ na Nkwọ n'Orie. Ọ ga-adị ngwa jisie n'ike. Bye.